If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josephine Bookshop. Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Okay. So, our Baru main market just celebrated the 40th anniversary of the market since Afia Ajidi, and before this celebration, there were a lot of things I record ago, but achievements, say, the current person. The current person natural body and if he feel like what achieve good market. The current person natural body market I won't be so sure. Okay. The person who they intelligent on my friend. Don't wanna come with chair. Don't wanna more money. Oh no, okay. You don't make and the manager where Babati Friday. Or Chudo, Mother Dixie. Okay. So you have an idea on our children market. On our children in mafia. Okay. No choker, on your anonymous mafia way to be free. Zwafia no, Donando. Okay. Abroad, Siafia. And Baba Bagara. Or that like him or Bagara. So take some of the man here breathe the much you like here. Personal much you like here. It's carrying the stick along. And I carry the channel. Let's see, PC or Apple. Okay. I want to do obedience. To be see, all I carry along. Okay. This is sure. The presence of body market. Okay. So, because of the KB, I'm going to marry. For a recent time, I'll go back in my fear. All me know about page when it's shop. Okay. In my fear. And the minute I get at the center band and make the land of the neighborhood, don't just be an orchid line. Or the one main line. Okay. Media get that with a hard copper pack. Media the Pana Junction of Bomagi. So you know many mafia to such lights in mafia. Such lights are solar energy. She get off one name. And then it's good in mafia. On your hand, it's in mafia. Give a zoom and claim and get the massive one on a man. Okay. And it's about 30 million, 20, 25, 15. I see job at an church. You get to add them. No, I won't be angry. Okay. Like example, if I'm not saying why I don't know. Instead of going again, why I don't know about chief because security on the matter my hand on that. Okay. And then one hand was in his room here for the world. So everywhere they can. Okay. So apart from Yende Gogasi, toilet or install toilet. And when toilet or for the man and woman in a park. Okay. Can't go for all for toilet. I want 200 outside, Managana 100 in my favor. And I want 50, for example, Managana 100, Managana 50. Okay. Area for the benefit of everybody. Can it from outside? Okay, I'm my mom in her, here you are toilet in the house. You got some point about shower there. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of
There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or Pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 080-3338-2643 or 080-3791-7242. go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ya ndị Igbo ji iwu kelee. Azimi na hit mekata ngene gema beta asa. Dikwa kwa pụta. Mo be ebe ọ dị. Ni mafia. Ni nda yo mekwa. Onye ndị mafia ka. So ihe ndị o megasị ma the fact na o je meet kwa atọ eze donate truck maka ọkụkwa as well. And ihe ndị ọzọ kedu ka esi mmezi ka e wee sustain ife niile kedu ihe nyanwa na onwe ya ga-need ime maka mgbe ọ ga-achịgidekwa kedu ka o esi mme ka ihe niile ka ọ dị sustainable ka ọ ghara ịgba apụtakwa echi mebi ọ bụ na ọ nọzi na ọchịchị mgbe nwa akọwakwa ogologo afọ ka ife o need ime ihe o need ime bụ na onye jere mba rifo nri natago mmadụ jere mba rifo nri bụ na onye ama eme ije mba ga rifo na gosi na enye gị n'ige rikodo so na eje mba na-erifo nri na-achụkwa aja ndị ahụ ọ chụrụ aja ndị chụọrọ ya like ata eze gịta onye nke ya mmadụ dịka Ogirisi Rogeni Ogirisi enyi nwoke ndị na-enye aka n'ishọn ọrịa na-aga n'ihu mmadụ dịka Gezafia nke na-arụ mmanya Ekuru Bishop sokwu ya Edison nnukwu mmadụ na-enye aka so ndị niile nwere aka ha na-enye kalchọ n'ime ahịa dị mma data eze na onwe ya bunyere ihe dati ihe eji agbanye ọkụ moto ahụ gosi na ọ bụ sọmbọdị ka ọ bụ na ọ bụ edo onwe ihe ọbụla nke odobe ga-adị ọfụma o ji obi ya nka na ọ nke obiri ya na ga-edebekwa ya ọfụma and $10 million o nyere ya gwara ka o wee nye aka dozie ihe n'ime afịa wenye ndị afịa aka ọrụ dị ụfọdụ ọma ọ ga-arụ ozu dị ihe kwesịrị iji wekere ihe kwesịrị iji wekere karịa so na-arụ ọrụ ọfụma na Ndezi TV so keke ga-esi sustain ihe niile ihe eji sustain ya bụ na mgbe ọbụla ọchịcha chọọ ịpụ a ga-achọkwa onye chu ga-ewepụtakwa somebody ga-enwe ike irite nakwa all those things adịkwa mmụọ ihe ndị o mere ka ọ dị m akpọta onye nghasa ya erigbo ihe ndị a ree n'ofu so God bring a better person, a good person ga-eme ka ihe ndị a dịgidekwe ka e nwee ihe ndị dị ọfụ ụkwa ga na-adị ihe ndị omego ka ndị market nwee ike bụrụ decrease dị mma n'anya na-aga enwe udo karịa ka enwe udo sị mana ngịnị a na-ekwu kịta ọ sị na n'ọkwanụ direction ọchịchị gọvanọ of Anambra steeti bụ gọvanọ Charles Chukwuma Soludo ka o ji eme ihe niile so n'anya ngịnwa kedu ndị Anambra ga-akwadokwa Soludo ka ọ na-achịata the second term ka si wee fụ ihe gọvanọ Chukwuma Soludo nwamgbafọ ihe ọ na-arụ na Anambra steeti esi kwuru asị n'ọrụ karịgo Peter Obi o soro aka Peter Obi na-asị mana onye nna ya dịrị ime dịkwa agbawa ụzọ o soro okwu Peter Obi na-arụ na-akarịsị na ihe eme ebilivu ọkwanụ m ihe ndị ọrụ si ga-eme ka ọ ghara iwu ihe ndị eme ga-eme ka o nwee iwu ọ na-arụ ya to benefit of Anambra steeti ọ bụrụ ka o tie dị mmadụ n'akpa ma ndị Igbo si na ọrụ aka n'ọrụ ọrụ ọ na-arụ karịrị oriri ọ ga na-eri maka ebe ọ na-arụ ka o si eme gịnị o si eri ihe bụ na ndị nọ na Anambra steeti na-erite efe bụ ọkụ ahụ efu okporo ụzọ ahụ efu na mmiri ịṅụ ịghọtago ezigbo okporo ụzọ na ezigbo ọkụ mgbapụ mmiri mmepe ụzọ ọ na-arụ ihe niile so anyị afụ ga ịga n'ogbokotogbo satellite ụlọọgwụ General Hospital bụ mepegị so ogbogode kịta ka London so ogbogo akịta na-eme ka relief ọ dabara relief
live in another company with the name outside. So when I away, God of might way to see a good team. Was it gonna has in such short? You don't know you come here when you call away. Dalo. Onye so go nya aka na the whole Anambra State onwa chairman of Fast Matter onwa no re ajireja ona try quick here because when the chairman of Matter then no link here na try on na mo link here and research on try well from oil movement and this thing Golotokwala ya fatoso sa Uncle Prince Luchukwu Uchebu, chairman of Rain Ministry of Bodman Market. Keka this ministry no sia upon a Ganiru. Well, so the man okay. People are happy, but I'm happy. So, thank you so much for speaking with us. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerians